After video our brother bụ MC Eyes me ụmụ onye bụ MC Eyes nyawa ka ị na-afụ ebe a now. Do you understand me? Ọ na-ekwu okwu gbasara na a na-achọ cancel Somabest. What I mean by cancel bụ imebisiri a business here. And na-emeli onye dịka nwa agụ ata afịfịa. Do you understand me? So therefore, na ya nwa ayala anọ emeghe Somabest. And secondly, na Somabest bụ nwanne ya nwoke. Do you understand what I'm saying? Even though I'm watching the video n'isi because o nwere something so called ebe ahụ, I don't quite agree with him, so mụ hapụ the video. Mana o nwere ife m chọrọ ịgwa gị ebe a, Somabest, because I don't think na onye dịka Wagaji jee park, even though na sometime ọ bụrụ ife niile ka nna ya something si jee park na-ekwu. And ada anyị nwaanyị bụkwa Amachisom and Skibo. Do you understand what I'm saying? I don't think all these people are getting enough on a video man. Na ife na-eme with just na bacholo etanishi image Somabest. I don't agree with that because some of our people na-ekwu okwu na na-achọ cancel Somabest, especially this our brother bụ MC Eyes. Do you understand me? O nwere ife dị na business some people are especially ebe ị na-eme business ị na-anata mmadụ cash before onye afọ afife gị na ya na-abụ na-ekwu. Ị ga-adị sincere to the core. Emela of ịma na ịbụ onye 419, ịma na ife ị na-eme bụ fraud. If I na-akpị mmadụ ịdị sincere, ị ga-adị ya to the core. Do you understand me? Ị ga-adị trustworthy. Ị ga-keep your word. Onwegodu ka o si wee bụ that na ife adịrọzi etu esi wee kwue. Try ya make sure that na ị na-aza call that your client 247. Ọkpọgodu gị ọ bụ na onwe tọrọ gị ifu call ya kpọchigha ya azụ. Nwee obi umeala because customer is always right. Onye nyere gị ego mana ọfụlọ gị anya, especially na mmadụ si through somebody wee mara gị and onye a bịakwutere gịnị nwetere assurance from somebody, emechazie weta ego afọ business ahụ na-akata gakata ọbụrụzi ife egwu ka a na-eme. Ọ sịgodo gị return ọrụ ya ego and they sure that na ife afọ ọ gwara gị n'ọnya ka a na-eme kama na diredi gị anya nwee ndidi and eferukwana ịza call ya because afụgo m ife ma Wagaji ma jee park ma Amachisom ma Skibo. From the reason why unu eji wee na-apụta wee sị na these people just na-achị ka ọ bụrụ eziokwu. Something is wrong somewhere. And o nwere ife nchọrọ ngwa gị nwa bụ Somabest. Ndị Igbo si na mkpọtọ nwa ọgaranya ka ogbugbu ya mma. Afụrụ m oge nke ahụ nwa agụ ata afịa na afịọ. Do you understand me? Some people, agba m unu na mgbe ọbụla ịbụ a psycho fan, o nwere that is na a na-enye gị before you wee kwuo, you will never stand on the truth. That is the simple truth. Because a lot of our people bụ ndị Igbo be hypocrite. Na ọ ya mpụta ebe a na-ekwu ife una, especially some of our content creators in South East. Ama m ịghọta ife a na-agba gị because ọ eburu ezu onye ọzọ n'isi ọ dịka Igbo kwu nkọ. Onye ọbụla ada ewu na nke na sisi weta mbazuchi. Onye ọbụla agbakwa n'akpụkpọ ma ebe ọ na-afụ ya, ị mara ihe bụ gị na mmadụ na-eme biznes, isendiela onye afọ ego, ọlọkatazi onye afọ isendile ego, ị na-anụzi onye ị na-akpọ ya na phone ọ na-epik. You don't understand because something like that emebara gị before. Ma ọ bụ to extend na onye afọ gị na ya na-abụ na-eme the business na ọ katara o nwere ife ị ga-ekwu out of anger ọbabara gị mba n'elu ya money. I don't know what transpired though. You understand what I'm saying? But onye ọbụla a na-awa oge ọbụla a na-atụ gị aka, onye ukwu tụọ gị aka, onye nta atụọ gị aka, obere tụọ gị aka, nnukwu atụọ gị aka, nwanne m, something is wrong somewhere. Amend your ways. Do you understand me?
and the Somabest o nwere ife nchọ ịgwa gị, forgetkwa ndị a na-achị protect go. All this is some people na-achọ psychophant. You got to go because psychophant can never tell you the truth. Ọ na-ene anya ndị na-enye gị ife a na-akpọ constructive criticism. Oresikwa na onwe ife ọzọ Igbo n'obi. Do you understand me? Oresi na onwere ife ọzọ gị nwa bụ Somabest bi n'obi. Mana issue of this thing kịta na these people, some of them work with you before, no katazie things agarazi etu esi wee kwu, and fọnwa pụta na complain and na-ekwukwu okwu maka their own people si through them. Afụkwu m ọ dị ka Okongwu dibia ekwukwuru okwu maka this Somabest of issue. Do you understand me? Na complain. Gị nwa needili ịma ife bụ the problem, ratify ya this issue. Imekwa ike na-efeel that na okwu ha na-ekwu within a space of time ọ pụọ. Ka m gwa gị onye Igbo, onye na-anachakwa mana apịa ada anacha ana akwa agwọ mata ife so gị gwa onye ara ema ngwọta ya ntamu. Oresikwa na gị na ụmụnna gị ya na family gị ga na-eme the business no fanwa ya na-egogo that moto. Do you understand what I'm saying? But o nwere ife bụ that na akpọtọgidere afa gị to the extent na ya na-ekwu okwu moto, onye nụ maka gị nwa ọ na-asị gị ife onye iti ikwu isi ebe a ya efuru gị were. Ihe a mere na ihe gbasara nwa agụ ata afịfịa. Do you understand what I'm saying? Even though that na kwere ndị ga na-atara anyị rock, mana a lot of people started complaining. Kedu ife fa na-complain lo? Kedu ka esi wee kedu ka esi attend to your customer? Ihe a matters as far as na business nwere ike sometimes ups and down na-apụta na ya, but ups and down na-apụta na especially unu nwa na-eme nọ n'ito carding. Kọwakwala onye ahụ because mmadụ wepụtara 10 million, 15 million, 20 million, 8 million nye mmadụ. Ihe a abụrụ obere ego. Ahịa mere out of trust. So onwe ka things si wee mechaa ọ gara ozi ka o si chọọ reach out to those customers, ratify ya with them. Ife anụnwa kịta a na-akpọ kịta Somabest, I don't know you, but ị na-edele ịkpọkọ these people a kịta now unu ratify ya that thing. Ya a na-agwa gị nwere ike ya aghọta ya tata, mana mgbe time shall tell, because na the end na justify everything. Do you understand me? Some of them now complain a lot of things about threat or something. I don't know what really happened, but I think in need na chiko onwe gị ọnụ chiko that your business ọnụ. Ọ bụkwa that na olesizikwa na nwere ndị ọzọ gị na fire because etu asa ndị akịta efugasị na-akpọ gị afa na you will not understand sha. Kenekwe m na ụmụnne m, but my own say here we say I don't think na amachi Soma na Wagaji, Mkedafia Skibo, and so many of our Maje Park and other people who that now complain the same issue. Now just all hate because of na fafrozi ego, but I rage made that thing. Obodo eziokwu. At least some of them mma godu na na-ekwu na mma. Or bull because of me guard room or because of never just name me out of envy or hate. Ịma na anyị nwa bụ ndị Igbo na-ama ka esi mmadụ ga-eme mistake kama anyị agwa ya dị anyị na ebe imetere ifugo onye Igbo ọ na-achọ ka o kpuchie that thing. Some of us, not all. Somabest do the right thing at the right time maka ndị ụta.